ebe a na-adọmpụ ndị mmadụ ada kidnap ọ sị na ọ na-eme dibịa mana dibịa ọ na-eme kidnapping ka ọ na-eme onye ọ na-adụkwa very very careful ebe a na-agwa obodo never run security anya security dị very very important n'obodo security dị very very important n'obodo si na-ebara security anya ebe ọ na-eme live. Ndewo gị onye ọma na-ege ntị ma na-ekiri ekiri ebe nọ ugbu a bụ na sim.ch Asịrị FM. Onye gị na ya nọkwa taa bụ 042 Solex, onye akụkọ ụwa. Ngwagere akụkọ nke anyị ji wee bịa taa. Ndị ọrụ nchekwa obodo awakpola ụlọ otu nwoke ma gbaa ya ọkụ, onye nke ha kọwara dịka onye ntọ bụ onye ha sịrị na ọ tụgharịala ụlọ ya wee mere ebe a na-edowe ndị atọtara atọta ma na-anapụ ezinụlọ ha ego. Nke a mere n'obodo Ụmụeze nke dị n'Oraifite n'ime okpuru ọchịchị Ekwusigo nke nọ na steeti Anambra, dịka anyị hụrụ n'otu ihe onyonyo ebe ha bụ ndị ọrụ nchekwa ji ọkụ wee gbapịa ihe niile dị na ya bụ ụlọ. Dịka ha siri kwuo, ha kọwara na o nwere otu nwoke onye nke ha si n'aka ha bụ ndị ntọ wee napụta bụ onye nke ha dobeburu ebe ahụ wee na-akpọrọ ezinụlọ ya aha ego dị nde narị naira bụ 100 million naira ha ga-eweta tupu atọhapụ ya bụ nwoke. N'olu okwu ha, otu onye n'ime ha bụ ndị ọrụ nchekwa si na ọ bụ ire ọgwụ ike ka ejibu wee mara ya bụ nwoke na mbụ, ebe otu onye ọzọ si na ọ bụ ịgwọ ọgwụ dịka dibịa ka ejibu mara ya na mbụ tupu ọ chịrị aka wunye n'ịtọ mmadụ. Ogologo okwu adị mmanụ ka mgbede, ya mere buru oche gị kpụdobe nso ma nọrọ ala ka anyị nye anya na ya bụ ihe onyonyo ma hụ ka o si wee gaa n'obodo Oraifite nke nọ n'ime okpuru ọchịchị Ekwusigo na steeti Anambra. Ya mere asịla na Solex si kama lere onyonyo ya. Okay, reporting live in Ụmụeze. Bendebe Ndubizu mmụọ ọbe ka anọ kịta ndị security Oraifite joint group both man pass man abịa break be n'abalị bute onye kidnapụrụ a na ebe eme kidnapping for long. Ndị mmadụ amarọ a na-eme kidnapping, so ọ bụ ka etile ọkụ ya be na-agba ọkụ na ụbọchị agbara ezigbo mgbọ hie n'abalị, ezigbo mgbọ ịna-anya na ebe a ọgasịa bullet agbara agba ma ndị mmadụ agbara egbe ndị bụ mgbọ ụbọchị a na ebe a ịfụgasị ọbara ndị mmadụ bụ wee move because eme respect na ọ dịghị ya na-eme ebe a. Onye na-arịpọtụrụ unu CSO Ụmụeze a bịara attack here joint group because of the information enweta abịa rescue one man from ihe ala a na-akpọrọ 100 million. So Oraifite kwu na be anyị ga-adị mma, Oraifite kwu na be anyị ga-adị mma ka bụ unu ọkụrụ watch if na na-agba ọkụ live and direct, na-agba ọkụ live and direct, live and direct ebe babi a na-agba ọkụ live and direct. Reporting live in Ụmụeze. Watch ya. Obodo a anabata ahụ. Ọ ga-anabata ahụ. Ebu na ọ chọrọ ịpụ ọkụ ya agbakwa ọgwụ ese ebukwa na ahụ. Ọka ube mmụọ ndị be Ndubizu mmụọ Chukwuma Ndubizu ọ bụ ife ọkụlụ ebe a
o ji ele drug na-ele from drug ọba kidnapping reporting life anyị kwu na Oraifite ga-adị mma Oraifite ga-adị mma ndị mmadụ ga-anata mee Christmas enjoy Ụmụ-Ezobi ga-adị mma anyị mara na ụdị ihe a na-eme n'Ụmụ-Ezobi all information nke enwetara o wee baa we are here live and direct in Ụmụ-Ezobi ọkọ ka na-agba reporting live ebe a na-ekidnap ndị mmadụ n'Ụmụ-Ezobi mmụọ kidnapper ọ dibịa ka ọ gbalụ ebe a ka adọmpụrụ onye kidnapụrụ a na-akpọrọ 100 million onye kidnapụrụ rescued the man yesterday night ndị beba na-enwe aṅụrị ndị Ighala na-enwe aṅụrị ama na Oraifite security n'ọlụ Oraifite squad n'ọlụ ada egwu ha n'ọlụ is burning live ekwuru onye ọ na-anataba unu Krismas n'udodo ekwuru onye ọ na-anataba udodo onye ọ na-anataba unu Krismas udodo ebe a ka a na-adọmpụ ndị a na-ekidnapụ ndebe Ndubuisi mmụọ Chukwuma Ndubuisi ebe a ka ọ na-adọmpụ ndị ọ na-ekidnapụ we are still reporting live anyị bịara attack ebe a n'abalị if Oraifite will not condone you ọ na-eme n'Ụmụ-Ezobi Oraifite cannot condemn you anyị anabata gị agaghị anabata gị ebe ekwuru onye na-eme ife ọjọọ na-akwakọrọ be mmụọ na-agba ọkụ live ebe a na-adọmpụ ndị mmadụ ada kidnap ọ sị na ọ na-eme dibịa mana dibịa ọ na-eme kidnapping ka ọ na-eme onye ọ na-adụkwa very very careful ebe a na-agwa obodo nebara na security anya security dị very very important n'obodo security dị very very important n'obodo si nebara security anya ebe ọ na-eme live ọ na-eme live onye chọrọ ịnata na-anataba na nsogbu adịrọ Oraifite amaka ọkụ ikirichala ya bụ ihe onyonyo ugbu a nke akụkọ ụwa gaala ka m kwukwa n'uche m nke nji bụrụ mmadụ na mbụ ana m ekele unu niile bụ ụmụnne m karịsịa ndị kpọrọ m n'ekwentị na ndị zitere m ozi na ekwentị wee na-ajụ Solex kedu ihe na-eme na o tele aka anyị hụrụ ihe onyonyo gị ikpeazụ ụfọdụ n'ime unu bịara na-ajụ m sị kedu ihe na-eme arụ ọ dịkwa gị nna nke bụ eziokwu bụ na arụ dị m mana o nwere nnọọ ụfọdụ ihe ji m aka o nwere nnọọ nke mbụ bụ na izu ụka abụọ gara aga o nwere okwu sịrị mụ na ndị YouTube o nwere otu ihe onyonyo m tinyere ha sị na m adaala iwu wee kopụ m n'ọkụ sị na mụ agaghị etinyenwu ihe onyonyo wee ruo mgbe ọ gafere otu izu ụka nke ahụ wee mee ma Facebook n'onwe ya nwekwara n'ụfọdụ okwu mụ na ha nweburu ụfọdụ ụmụ obere okwu mụ na ha nweburu na mgbe gara aga nke na-akpata na na-etinye ihe onyonyo na Facebook naanị mmadụ ole na ole na-ahụ ya. Facebook m nwere almost 150,000 followers ka m nwere na Facebook mana ntinye ihe onyonyo ọ bụrụ mmadụ ole na ole na-ahụ ya n'ihi okwu mụ na ndị Facebook m nwere na mbụ nke ahụ tinyekwere nke ndị YouTube abịa mechaa o nwere nnọọ ka o si wee bịa dịchazie m n'ahụ ịkọchakwanụ ihe nwa ma o nweghị ndị na-ahụ ya kedụkwanụ uru ọ bara na na-akọ ya
wee bụrụ ihe mere na m ewetabeghị ihe onyonyo ebe a mkpụrụ ụbọchị ole na ole makwanụ ihe karịrị otu izu ụka ugbu a wee na-asị unu niile bụ ndị jụrụ ese m, ana m asị unu daalụ n'ọlụ wee na-ekpe si ka Chineke nna gọzie unu ebe ọ pụrụ iche dịka unu si wee na-ahụghị m n'efere mba ụwa wee jụwa ese m ka unu mara ma nwere ihe mere adị m mma na ya bụ ihe onyonyo nke anyị kiriri ugbu a, ana m asị ha bụ ndị ọrụ nchekwa obodo Oraifite, ana m asị unu daalụ n'ọlụ n'ihi ọrụ mkpocha na nzacha nke unu na-arụ. Ma ọ bụrụ na ihe m hụrụ na ya bụ ihe onyonyo bụ ka unu siri kọwaa ya ka o siri wee mee, n'ihi na ya bụ ihe onyonyo nwekwara na ka o si wee na-abịa adị m n'anya. Naanị ihe anyị hụrụ na ya bụ ihe onyonyo bụ ụlọ ebe a na-agba ụlọ ọkụ. Anyị ahụghị iru ndị na-agba ụlọ ọkụ, anyị ahụghị ndị nwa bụ ndị ntọ ejideghị ha, anyị amaghị, anyị ahụghịkwanụ onye nwa atọrọ atọ. Ihe anyị mara nnọọ bụ na ihe anyị hụrụ nnọọ bụ na a na-agba ụlọ ọkụ, wee na-asị ya bụ akụkọ nwere nnọọ ka o si wee dịcha. Mana ndị bi na obodo Oraifite, unu lee ya bụ akụkọ anya ma mara ma ọ bụ otu ahụ anyị si wee nụ ya ka o siri wee mee. O nwekwana onye ọbụla mara ihe ọbụla gbasara ya bụ akụkọ karịa nke a anyị hụrụ ebe a, biko kaba ahụ ka ịkpọtụrụ anyị ma zitere anyị ya bụ akụkọ na akara WhatsApp anyị. Anyị ga-ebupụtakwanụ ya ebe a dịka update dịka anyị si wee na-eme mgbe ọbụla. Na-etufughị oge, otu ihe onyonyo ọzọ m ga-achọ ka anyị nye anya na ya bụkwa otu ihe onyonyo nke anyị sikwa na ya bụ steeti Anambra wee nweta, bụ n'obodo Ọnịcha. Nwata nwaanyị a ị na-ahụ n'iru ebe a bụ nwata nwaanyị onye nke a sị na ahụrụ na gburugburu ogbe ama dịka Fege nke nọ na obodo Ọnịcha na steeti Anambra. Dịka ị ga-ahụ na ya bụ ihe onyonyo, ya bụ nwata ọ ka pere mpe, o nweghị ihe ọbụla a na-ajụ ya, ọ na-azali. Ma o nweghịkwanụ onye ma ebe ya bụ nwata si wee pụta. Wee zitere anyị ya bụ ihe onyonyo si onye ọbụla hụrụ ya nye aka tụsaa ya ka o rukwuru ezinụlọ ya bụ nwata, makwa na onye ọbụla ma ezinụlọ ya, ka ọ mara nke na-eme ma marakwanụ ebe ha ga-eje akpọrọ nwa ha. Ogologo kwa dị mmanụ ka mgbede ya mere. Ka anyị nyere anya n'ihe onyonyo nke ahụ ka m bịakwanụ. Yes. Good afternoon all. Good evening. Good morning. Depending on where you're watching. Ndị be anyị daalụ na nke onye chiri ya zelu. Biko unu n'anya, ịmanọrọ washie. Unu n'anya, unu ya afụ obele nwa. Nwa ọ na-efu ụzọ, ọ maazị ebe o si. Afụrụ ya along Creek Road by Church of Pentecost na Fege in Onitsha South 1 constituency na Anambra State. So ebe a ka anyị fụrụ nwa. So anyị wee na-asị biko onye ọbụla fụrụ this video ka ọ nenecha ya, ka ọ tụsaa ya. Achọrọ m ka this video gaa viral. Onye nwa nwa biko ka ọ bịa kpọrọ ya. Then after this video, anyị akpọji ya na Fege police station. Ebe azi ka ọ ya nọ wee chelu ndị nwe ya nọ. Daalụ no. Bye. Ọkwa ikirichala ya bụ ihe onyonyo. Gị onye ụwa, onye na-egere akụkọ ụwa m, ịmara na etu anyị si eme ya, deere anyị ebumnuche gị, etu isi wee hụ ya bụ ihe nke ikiriri ugbu a na ngalaba okwu, ka mara uche gị, n'ihi na uche onye adịghị ya njọ. Daalụkwa gị onye na-eso eburu anyị esonye. Ekelekwa gị wee na-asị gị jide ka iji. Onye asị ya jide ka o ji, ịmara na nke o ji kacha mma. Ekpere m bụ na Chineke nna ga na-anọnyere gị ọpụpụ gị na mbata gị, na-etinyere gị aka n'ezi ihe niile nke ị na-eme. Gị taa bụkwanụ mbụ ị na-ahụ ihe onyonyo anyị, asị gị nnọọ. Onye gị na ya ka nọkwa bụ 042 Solex, onye akụkọ ụwa n'iru akwụkwọ efere mba ụwa. Ya mere, ọ bụrụ na ka mmere dị gị mma n'obi, nwanne biko, ọ bụ na Facebook na Instagram ka na-ahụ ihe onyonyo, pịara m follow. Ọ bụ na YouTube ka ị na-ekiri ya bụ ihe onyonyo, pịara m subscribe ya na mgbịrịgba anya n'akụkụ ka ime ike na-enweta ihe onyonyo ndị ọzọ m ga na-ewetara gị n'ọdịnihu. Igbo ndị ọma njem ọnụ, Igbo mụrụ nze m ọzọ, ekelekwa m unu wee na-asị na ọ ga na-adịrị unu niile mma. Ise ngwanụ tụsawara m ihe onyonyo a na-atụsara m ya bụ ihe onyonyo na-apịrị m aka na share button. Ya mara gị mma ezigbo mmadụ. Udo dịrị unu.